come face to face. They push him. They like my head. Obaho. But maybe him. What they wanted to block, due to I'm on speed, I have to chase them with my bike. So both of them jumped inside the bush. The one outside the bush now shot me with gun. They put him in this small boy now. They put him in this small boy. They put him in this small boy now. Just that now in the Fulani, I got for the 50. No, this belongs to Jamel. Jesus cover me. The blood of Jesus cover me. The blood of Jesus cover me. Ụmụnne m ndị Igbo ndị manjem ọnụ ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Imirikiti n'ime anyị anụla maka mkpamkpa nke kpara na gburugburu obodo Ihiagwa, Okolochi, Ụmụoke na ezi obodo nke ha niile nọ na gburugburu ụlọ akwụkwọ Mahadum Federal University of Technology Owerri bụ FUTO, bụ ebe ndị omekome ndị ugwu bụ ndị na-eyi ndụ ụjọ ndị Fulani ji egbe wee wakpo obodo ndị ahụ wee gbaa ọtụtụ ndị mmadụ egbe, ma ndị nwụrụ anwụ ma ndị emerụrụ ahụ ma ndị achụpụrụ n'ogbe ha. Ma unu ewekwala iwe na onwe ka ahụ si wee dị m kamgbe mkpụrụ ụbọchị 3 gara aga. Ọ ihe mere na m ewetabeghị ihe onyonyo ọbụla ebe a kamgbe ahụ ahụ ọkụ bịara m n'ahụ, mana ugbu a m na-enwetatụ onwe m. Asị m nnọọ ka m wetara unu ụfọdụ ozi gbasara ya bụ mkpamkpa kpara. Ma m na ụfọdụ n'ime unu ga-ahụla ihe onyonyo dị iche iche fepụtara n'ebe ahụ, mana ihe onyonyo a anyị na-eweta ugbu a bụ anyị nyocha anya na ihe onyonyo dị iche iche nke si na ya bụ mkpamkpa kpara ebe ahụ wee pụta. Anyị nwekwa anya n'ihe onyonyo ndị ọzọ bụ ihe onyonyo ndị anyị nwetagasịrị na mpaghara ala Igbo ndị ọzọ, bụ ihe gbasakwara ndị a na-ekwu okwu ha bụ ndị omekome ndị Fulani. Anyị kirichaa ya bụ ihe onyonyo nke si na steeti Imo wee pụta, anyị ga-ekiri ihe onyonyo ọzọ nke si na steeti Abia na Ụmụahịa wee pụta gbasakwara ya bụ mkpamkpa nke ndị ugwu bụ ndị Fulani na-akpa. Anyị kiricha nke ahụ, o nwekwara ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya si na steeti Enugu, bụ ihe onyonyo si na obodo Obioma nke nọ n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu wee pụta. Ihe onyonyo ndị ahụ niile gbasara ndị ugwu bụ ndị omekome ndị Fulani. Ogologo kwadị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nụrụ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu ụfọdụ ụmụnne anyị bụ ndị ji ọnụ ha wee kọọ ka ha na ndị omekome ahụ bụ ndị Fulani si wee gaa na steeti Imo mkpụrụ abalị 2 gara aga. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo na nkenke oge, ka nwekwara ọmarịcha ohere a chetara unu maka akwụkwọ a ndepụtara iji wenye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha atọ ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na ịmata uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwee uche ma nwee amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụrụ ha akwụkwọ a. Ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ a ma ibi na Naịjirịa, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ha onyonyo a ugbu a, ka anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ibi ala bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a. Ga-abụ ịpịa ya bụ link aka, o buba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ a ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị nyere anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa. Anyị kirichaa ya bụ ihe onyonyo, o nwere otu ihe ọma gbara abụba m ga-egosi unu na ngwụcha ihe onyonyo a tupu m pịachie ya. Ka m pụtakwanụ. Jesus cover me. The blood of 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 Jesus cover me. Here's the also. Eh? Here's the day close. Yeah. Here's the day close. For me. Here's center. Jesus.
I dey go to my house. I beg, go treat yourself first. Wait, you be region? No. I'm a Bayelsa man, I'm a German. You mean the one-on-one? One-on-one, there's block. They pump me with the gun there. Because the Okada will carry me. As I jump down, I think to go. As I walk carry me now, my phone, everything now. The one? I take a place now. See am. Jesus. I leave them alone. Now they fire, but only go outside. Them collect bike. No, carry bike. This is my bike. Your bike, it is not any my bike, it's a main road. See that guy, video that guy. Ah, go video am. Nah, come on, look him. Jesus. Bros, Jesus. When I'm a camera cable. Ebe. Biko, ga cho. Ebi le tiri so ga cho. Ga je bi le tiri so ga. Ele ba ga kwore biko. Jesus Christ. Now on the turn back. Jesus Christ. Because when you help people, in hospital also. In hospital also. As in a health center. You go face to face, look him. They like my head up home. But maybe him. Okoro had a bike. I mean, anybody needs their bike. See my body. I couldn't mow shishi. They go home about. I couldn't mow shishi. They pushing now. See my head. See your hand for there. Why blood not come out? I couldn't mow shishi. See my hand. What, brother? What? See me. What they protecting me? I know you. Now God they do am. What they guide me, brother? No. Okay, Ekinam Emmanuel College. Guy can go. Now just say back on the women. 2024. Guy can go to the women. I don't feel leave God. Can go to the women. 2024. Guy can go to the women. I don't feel leave God. How boy Makata Abam? Even with the women next after next day. No people River State. Ebem Silo. I want to see. Oh, that place. Okay, can see him. I come over for a site. He never get last 2 years. American also. Thank God. Okay, I know information. I never go inside. Let the man about that. Let the man about that. The man have a bike. The man have a bike. Now they work for now. Now can say they work for. Boss, le uza. Ta, ndaga boss. Ma bari have him. Imagine you go place again. But thank God. The information come ready. Not for me again. See my hand. ụmụnne ndị ọrụ biko no me and him na for now and I'm na kid talk now like this now lekwe him ready this small boy now lekwe him ready this small boy dey machine lekwe him ready this small boy now just that na anoga na ndị Fulani ha gafere 50 no na this close to Jamel close to Jamel ga lekwe ndị mmadụ juru na Jamel close to Jamel there now ga lekwe ndị mmadụ juru there just imagine all the security what are they doing now. Because no one will need to get now. Damana he make there now. Just imagine that in the Fulani abatala nezobodo. Just imagine. Girl, the colonel Zumba them mad juru there now, right? Like, as I'm talking to you. I said they body there for that road plate. See. Hey. Closely to the fuel station called Peculiar Fuel Station at Umoko Junction. So I saw many bikes parking along the road. So I told my passenger that we should wait. Let's confirm what is happening. They said Fulani herdsmen are blocking the road. So my bike man said no, that he don't think that Fulani herdsmen are along that road, that we should go. I insisted that I'm not going. So he forced me that we should go. So I moved the bike. Along the road, as I was going, there is a place at Iyagwa, Ezobodo, Express Road there. So when I get to that little bush at the bending corner over that road, I crossed the place. I saw a bike lying on the road. So I asked my passenger that, let's stop and turn back. Now this bike might be someone that has been attacked along the road. He said no, that we should be going, that already we are close to Ezobodo. I said okay. So when we moved from that place, we now get to the point where they stopped solar light. There is a place that they mounted solar light and they stopped over the NDDC solar light. The NDDC solar light at their stopover where they stop it. So between Ezobodo and Iyagwa. No, this is not in Ezobodo. So, not in Iyagwa. Not in Iyagwa bush again. This is not in Ezobodo vicinity. So two boys ran out from the bush wearing black and were armed. What they wanted to block, due to my speed, I have to chase them with my bike. So both of them jumped inside the bush. The one outside the bush now shot me. Akụkirichala ya bụ ihe onyonyo. O nwekwa na obere ihe. Ụmụnne m, asị m na ọ bụghị obere ihe.
N'etufughị oge ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka enyo anya na ya bụ ihe onyonyo si na Old Umuahia nke nọ na steeti Abia. Ihe onyonyo na-egosi ka ndị obodo niile si wee nọrọ na mgbagharị, ma ndị obodo ma ndị ọrụ nchekwa si wee nọrọ na ọnọdụ ịgharamịgha dịka ha bụ ndị ugwu a na-ekwukwa okwu ha wakporo otu n'ime obodo dị ebe ahụ na Old Umuahia. Ka enyo anya na ya bụ ihe onyonyo na nkenke oge ka m pụtakwanụ. Dede mama. Biko nchere ka ndị ji egbe baigodo ka a na-aga aga. Sorry. No, I know the name. I'll say. No. Ndị Boko Haram na-emedo vidiyo ya bụrụ ihe a kedụ na-akọ na-eme TikTok. Asịghị na ịmadị ha na-akọdoro ha wagagwa mara m na ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ọ bụghị obere ihe. Na nkenke oge ka anyị nyewekwa anya n'ihe onyonyo ọzọ bụ ihe onyonyo si n'obodo Obiọma nke nọ n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu wee pụta, bụ ihe onyonyo na-egosi ka ha bụ ndị omekome ndị Fulani sikwa wee kpaa mkpamkpa n'isi ụfọdụ ndị na-eme njem ebe ahụ. O nwere ndị bụ ụgbọala Lexus 330 wee na-eme njem, nke ha bụ ndị Fulani wakporo gbagbuo otu nwaanyị n'ime ya bụ ụgbọala ma kpụrụ mmadụ abụọ banye n'ime ọhịa. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. See wetin happen this early morning now. No be small thing now. See wetin happen this early morning at Obioma. Hey, that is a very big problem. Everyone shot this woman. This early morning now. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m, ya bụ agha akara aka ndị Igbo si na agha akara aka anaghị eri nwa ngwụrọ. Ana m ekwu ya sị na ya bụ agha abịalakwa iri ma ndị ngwụrọ ma ndị na-aga ije. Ma kedu ihe anyị ga-emekwanụ dịka ndị Igbo ugbu a? Anyị nọzi nnọọ dịka ndị na-enwe ezi onye ndu. Anyị nọzi nnọọ dịka ndị na-enwe ezi onye ọbụla na-ekwuru anyị ma ọkwanụ onye ọbụla ihe gbasara ndị Igbo na-emetụ n'obi. O nweghịzi onye na-ekwu okwu ka a ga-esi echekwa ala Igbo. Wee na-asị obodo ọbụla unu makwara ihe unu mere onwe unu. Ebe ndị ọchịchị anyị ma ndị ha na-erubere isi bụ ndị ugwu, ndị Sokoto Kalifeti na-ekweghịzi ka o nwee otu olu na-achịkọta ndị Igbo. Ana m asị obodo ọbụla unu makwara ka unu si eme onwe unu, unu makwara ka unu si echekwa obodo unu. Echetara m mgbe m ka dị na nwata, mgbe m na-eto eto, ịpụta n'obodo ọbụla a na-enwe ndị na-eche nche n'obodo, a na-enwe ndị na-ahọpụta onwe ha n'obodo, ụmụ ikorobịa na ndị ume dị n'obi, bụ ndị na-ahọpụta onwe ha ma kee ọrụ ka esi eche nche n'obodo. Ndị a chee taa, ndị nke ọzọ eche echi, ndị ọzọ eche nwanne echi. Otu a ka m mara esi arụ ọrụ nchekwa na be anyị makwa na imirikiti obodo nọ n'ala Igbo mgbe m ka na-etolite. Wee na-asị oge erukwalanụ mgbe obodo ọbụla ga-ahọpụta ụmụ ikorobịa ndị obi kara na ndị menwuru ihe ka echekwa obodo anyị. Ugbu a bụ ezi mgbe ụmụ ikorobịa bụ ndị a na-elegara anya ichekwa obodo kwesịrị ị na-eme na a na-eme ihe otu nzuzo. Ịfụ nwanne gị ịchụwa ya ka ị gbuo ya. Ike ahụ na ume ahụ iji achụ nwanne gị na ị na-eme otu nzuzo, were ike ahụ
were ume ahụ gị na nwanne gị ahụ bịakọta ọnụ kpaa nkata ma were otu obi ka anyị mara ma ga-echekwa be anyị, maka na agwọ nọkwa n'akịrịka o. Nke a ka na-eme ugbu a bụ obere ihe. Unu lee anya n'ihe na-eme na Benue steeti, unu lee anya n'ihe na-eme na Taraba, unu lee anya n'ihe na-eme na Jos, unu lee anya n'ihe na-eme na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Unu mara ka ndị ahụ a na-ekwu okwu ha bụ ndị Fulani si wee kwado. Ma onwe ihe mere ugbu a, ihe mere bụ oke ga-emekwa bụ gịnị? Ihe ahụ niile anyị na-ahụ na-eme na mpaghara dị iche iche nke obodo Naijiria ka ga-emechakwa malite ime na be anyị ma ọ bụrụ na enweghị ihe ndị Igbo mere ugbu a. Ọzọ dịka ibe ya, onye ọbụla ọnụ na-eru n'okwu n'ala Igbo, onye ọbụla mara na ihe gbasara ndị Igbo na ihe gbasara ala Igbo na-emetụ ya n'obi, unu kwuwe okwu ihe gbasara Maazị Nnamdi Kanu si tọpụ Maazị Nnamdi Kanu onwe ihe ọbụla o mere. Ọ bụ ihe ihere na mmadụ dịka Sheikh Gumi bụ onye ọbụla nọ n'obodo Naijiria mara na ọ bụ ọnụ na-ekwuru ndị na-eyi ndụ ụjọ bụ mouthpiece for terrorists, mana o nwebeghị onye ọbụla si ya bịa kọwaa na DSS ma ya bịa kọwaa na police station nke ma ebe ọbụla n'obodo Naijiria. Ọ ka na-agagharịrị onwe ya ejere onwe ya ebe ọbụla sọrọ ya. Mana nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, naanị maka na ọ sị na ụdị mkpamkpa dị otu a agaghị akpa n'ala Igbo, naanị maka na ọ sị na mmegide a na-emegide ndị Igbo n'obodo Naijiria ga-ebe, asị na ọ kpaala arụ wee kpụrụ ya kpọchie ma tụọ ya nga. Onye ọbụla bụ onye Igbo mara na ị nwere ọbara Igbo, ihe gbasara ndị Igbo na-emetụ n'obi, unu tinyekwa ọnụ n'okwu, unu gawakwa ije ka mara ka a ga-esi atọpụrụ anyị nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Ọ dị mma ka njedebegodi ebe a. Onye na-egere akụkọ ụwa m, mara nletu anyị si eme ya, leere anyị ebumnuche gị, otu so hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ugbu a ka anyị nyere anya n'ihe onyonyo na-egosi ihe ọma ahụ m kwere unu nkwa na m ga-egosi unu na ngwụcha ihe onyonyo a tupu m pịachie ya. Emesịanụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu mana ana m agwa unu mgbe ọbụla sị na ọ bụghị sọsọ mgbe ihe ọjọọ mere ka anyị na-ebuputere unu. Anyị hụkwa nke ọma, anyị anaghị egbu oge, anyị buru ya pụta bugharịara m ihe onyonyo na streeti a. Ị na-ahụ ka ebe a si dị? Bugharịa ngwa, lachiata azụ. Ebe anyị nọ ugbu a bụ na Emene nke dị na steeti Enugu. Eji m ihe ọma dị ezigbo mma wee bịa, soro m bịa, ejela ebe ọbụla. Ihe a bụ na Emene na steeti Enugu. Onwe ị na-ahụ ebe a, ihe a bụ ihe ọma, soro m bịa. Ihe ị hụrụ ebe a bụ 3-bedroom bungalow arụrụ ọfụma, arụchara ọfụma, nke a kwụrụ aka wee rụọ. Bịa ebe a, bịa gbara m tọọchị ebe a, oge adịghị ngwa na-abịakwa. Ụlọ akwụrụ aka wee rụọ, ụlọ mara mma, a na-ere obere ego. Gbara m tọọchị ebe a, ọkwa ịhụrụ ka iro si dị. Ebe aba dị otu a, onye makwana ka Ụmụahịa ga-adị. Ngwa ka anyị banye n'Ụmụahịa na-abịa. Ebe a ị hụrụ ugbu a bụ nke ama dịka anti room makwanụ semi palọ, nke ga-abụ mmadụ chọrọ gị bịa, a ga-etinye obere oche ebe a, ebe onye ahụ ga-anọnwu ala wee chere. Ngwa soro m bịa. Ebe ị hụziri ugbu a bụ palọ, palọ nọ n'ọmarịcha ụlọ a, 3-bedroom bungalow. Ị hụrụ ka esi rụcha ụlọ ọma mma, ọ dịka ebe obibi, ọ dịka be ndị ọcha. Unu mana a anaghị egwu egwu. Na-abịa isi na palọ ịbata na usekwu, ebe a bụ kichin. Na-abịa lee ka esi rụọ usekwu, n'agbanyeghị na nke a bụ okpokoro bụ tebụl aka na-arụ ya arụ, mana lee ka kichin si wee maa mma. Ọ na-abakwa gị n'anya. Isi ebe a ịpụta n'iro, ka m bịa ka m gosi unu ime ụlọ ya. Ime ụlọ atọ mara ezigbo mma. Na-abịa, ị hụrụ ka ebe a si wee dị kọrịdọ na-aga na ruum atọ nọ n'ụlọ a, mana ka anyị banye na ruum nke mbụ, ime ụlọ nke mbụ. Ị hụrụ ka ebe a si dị? Gwa m eziokwu, ọ chabara gị n'anya ka ọ chabaghị gị n'anya? Ruum a ị batara ugbu a, lekwa ebe a na-aga mkposi, bụ toilet na bathroom. Chi ejiwela, mana unu ga-ahụtacha ihe niile. Gwa na-abịa ka anyị baa na ime ụlọ nke abụọ. Akwa ịhụrụ ka ebe niile si wee saa mbara. Lekwa ime ụlọ nke abụọ ya. Na-abịa
ịbatakwa n'ime ụlọ nke abụọ ịhụ ka ihe niile si wee wee anya, arụrụ ihe niile ọfụma. Abroad standard standard a na-arụ n'ala bekee bụ ihe a. Lekwa anya ebe a na-aga mposi, eruka o si wee dị, n'agbanyeghị na chi ejiela. Ngwa na-abịakwa nwanne m, na-abịa ka anyị baa n'ime ụlọ nke atọ. Lekwa ime ụlọ nke atọ, ị na-ahụ ka ihe niile si wee dị, arụrụ ya oghe eghe, rụzie ya nke ọma. Ndị rụrụ ụlọ a ji aka eji arụ ụlọ n'ala bekee wee rụọ ya. Bịanụ, ebe a bụkwa ebe a na-aga mposi n'ime ụlọ nke atọ. Ị na-ahụkwa ya ebe niile, POP nọ ebe niile, tiles ebe niile, ma material ejikwa na rụọ ya bụ ụlọ abụghị material ụmụaka. Ile anya ị na-ahụ ụdị wardrobe awụnyere ebe a, nke a na-eyuzu n'ala bekee. Na oke ihe niile si wee dị wechapụ achapụ. Ka anyị na-apụ n'iro, na-abịakwa, soro m, na-abịa unu mana anyị anaghị etinye aka n'ihe ọbụla na-ewe ya anya. Ile ka mbara si wee dị, arụrụ iro ọfụma, ma rụkwanụ ime ya ọfụma. Ihe ị hụrụ ebe a bụ 3-bedroom bungalow all in suite. All in suite pụtara na ime ụlọ ya niile bụ toilet ebe a na-aga mposi, ma ya bụ ụlọ dị ọnụ ala. Ya mere ọ bụrụ na ị chọrọ inwe ụlọ n'Enugu na-eme n'ebe a, kpọtụrụ anyị n'akara ekwentị a nọ n'iru ihe onyonyo ugbu a, ka ụlọ a bụrụ nke gị. Nwanne m, ka emesịanụ.